n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke abụọ n'oge ncheta mbilite n'ọnwụ nke Kristi. Tata kwazi ka ụka na-eme nnukwu mmemme a na-akpọ Divine Mercy Sunday. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ngọzi ya niile, maka amali ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke, ka anyị na-ewelukwazi onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọkwazi ka ọ na-agbaghara anyị njọ anyị dị iche iche. Anyị nwere ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị runatazie n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ ụmụnna m, emegheela m nke ukwuu site n'echiche, okwu na omume, na site n'ịrapụ ezi omume. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Amen.
anyị yọọ ahịhịa. Chineke onye ebere dị ebi ebi, iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ okwukwe, biko mụbaa amara nke inyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na-asachapụrụ anyị njọ, bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ nsọ, meekwa ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị. Anyị yọrọ nke a site na dị nwe na anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ọtụtụ ihe ịrịba ama na ọrụ ebube ka ọ rụrụ ndị mmadụ site n'aka ụmụazụ Jesu. Ndị niile kwere ekwe jikwa otu obi na eziokwu na mpaghara ụlọ nsọ ukwu Chineke a na-akpọ mgbe ụlọ Solomon. Ma ọ dịkwaghị onye ọbụla na-anọghị n'otu ha ọ dịrị mfe inweta obi isi ike isonyere ha. Ọ bụ ezie na ndị mmadụ niile kwuru okwu dị mma banyere ha, ma Chineke tụkwasịrị ha igwe mmadụ, ma ndị nwoke ma ndị nwanyị, ndị ji obi ha niile kwere n'onye nwe anyị n'ihi ọrụ ịtụnanya nke ndị ozi na-arụ. Ndị mmadụ na-ekwupụtara ha ndị ọrịa n'ezi, ụfọdụ ka ha na-atọgbochi ụzọ n'ute mana ọ bụ n'akwa. Nzube ha bụ ka onyinyo Pita wee dakwasa ụfọdụ n'ime ha mgbe Pita na-agafe ka ahụ dị ha mma. Igwe mmadụ sikwa n'obodo niile dị Jerusalem gburugburu gbakọ, kutekwara ha ndị ọrịa ma ndị mmụọ ọjọọ ji. Ha wee mee ka ahụ ha niile n'otu n'otu dị mma. Okwu nke ose bụrụwa. Nyenụ onye nwe anyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ onye nwe anyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ onye nwe anyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Izrel kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Erọn kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ndị niile na-atụrụ onye nwe anyị egwu kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ onye nwe anyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Akpagidesiri m ike ka m daa, ma onye nwe anyị nyere m aka gbapụta m. Onye nwe anyị bụ ike m na ukwe m, ọ bụ onye nzọpụta m. Ụda mkpu ọnụ na mmeri dị n'ebe obibi nke ndị ezi omume. Nyenụ onye nwe anyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nkume nke ndị na-egwu ụlọ jụrụ ajụ aghọọla ideji ụlọ. Ihe a bụ ọrụ ebube nke onye nwe anyị.
ma ọ bụkwa ihe ịtụnanya n'ebe anyị nọ. Taa bụ ụbọchị nke Onyenwe anyị mere, ka anyị ṅụrịa ọṅụ bịakwa nwee obi aṅụrị. Nyenụ Onyenwe anyị ekele, n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. Ọ bụ m na-edere unu akwụkwọ a. Mụ onwe m bụ Jọn, nwanne unu na onye unu na ya nọ so nwekọọ otu ahụhụ na otu alaeze na otu ndidi ahụ dị mkpa n'ime Jesu. Ndị ọchịchị mere ka m nọdụ na Patmos, ala ntakịrị mmiri gbara gburugburu, n'ihi na m kwusara okwu Chineke ma gbakwara ihe Jesu kwuru akaebe. Mgbe m na-ekpe ekpere n'ụbọchị nke Onyenwe anyị, ya bụ n'ụbọchị Sọnde, Chineke mere ka m nọrọ n'ime mmụọ. M wee nụ otu oke olu dara ka opi igwe n'azụ m na-asị, ihe niile ị hụrụ dị ha n'akwụkwọ. Zigakwara ụka asaa ndị a. Zigara ụka dị na Efesọs, na nke dị na Semina, na Pergamos, na Thyatira, na Sardis, na Philadelphia, na Laodicea. M wee chegharịa ka m mata onye nwe olu a na-akpanyere m ụka. Mgbe m chegharịrị, ahụrụ m ihe ịdọma oriọna asaa nke eji ọlaedo kpụọ. Ahụkwara m onye dịka nwa nke mmadụ ka o guzo n'etiti ihe ịdọba oriọna asaa ahụ. O yikwa uwe wụdara ruo ya n'ụkwụ ala, werekwa ihe okike ọlaedo kee n'obi ya gburugburu. Mgbe m hụrụ ya, m wee daa n'ala n'ụkwụ ya dịka onye nwụrụ anwụ. O wee bikwasị m aka nri ya sị, atụla egwu, abụ m mmalite ihe niile na ọgwụgwụ ihe niile. Abụ m chi ahụ nwe ndụ. Enwegburu mgbe m ghọrọ onye nwụrụ anwụ, ma lee, adịzi m ndụ mgbe niile ebighị ebi. Ọ bụ m ji mkpịsị igodi nke eji akpọchi ọnụ ụzọ ọnwụ na ọnụ ụzọ ọkụ ala mmụọ. Ya mere, dee ihe niile ị hụrụ n'akwụkwọ, ma ndị m hụrụ na-emezu ugbu a, ma ndị ga-emezu n'ọdịnihu. Okwu nke ose bụ ụwa. Jesu kwuru sị, ikwere n'ihi na ịhụla m. Ngọzi dịrị ndị na-ahụghị n'anya ma kwere. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ, bụ ụbọchị mbụ n'izu,
ndị ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya abụọ n'akụkụ ya. Ya mere ndị ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sị ha ọzọ, udo dịrị unu. Dịka Nna m zitere m, otu ahụkwa ka m si eziga unu. Mgbe o kwusịrị nke a, o kusara ha ume sị ha, naranụ Mmụọ Nsọ. Ndị niile unu gbaghara mmehie ha, agbaghara ha. Ndị niile unu jụrụ ịgbaghara mmehie ha, agaghị agbaghara ha. Otu onye n'ime ndị ozi 12 ahụ, Thomas, nke a na-akpọ ejima, esoghị ha nọrọ mgbe Jesu bịara. Ya mere ndị ozi ibe ya ndị ọzọ wee sị ya, anyị ahụla Onyenwe anyị. Thomas wee sị ha, ọ bụ naanị mgbe m jiri anya m hụ ebe ntụ kpọpụrụ ya n'aka, ọ bụ naanị mgbe m tinyere aka m na apa ntụ ndị a, ọ bụkwa naanị mgbe m tinyere aka m n'akụkụ ya ebe a mara ya ube, ka m ga-ekwere na o sitela n'ọnwụ bilie. Mgbe ụbọchị 8 gasịrị, ndị ụmụazụ ya zukọkwara ọzọ n'ime otu ụlọ. Thomas nọkwa n'etiti ha. Ọ gbọchiri ụzọ, ma Jesu batara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. O wee sị Thomas, weta mkpịsị aka gị tinye n'ebe a. Lelee aka m abụọ, setịpụkwa aka gị tinye n'akụkụ m. Abụla onye na-esi agụgọ, kama bụrụ onye kwere ekwe. Thomas wee tie mkpu sị ya, Onyenwe m na Chineke m. Jesu wee sị ya, i kwere ugbu a n'ihi na iji anya gị hụ, ma ngọzi dịrị ndị na-ahụghị ma kwere. Ọtụtụ ọrụ ebube ndị ọzọ ka Jesu rụrụ n'ihu ndị ụmụazụ ya, ndị na-edeghị n'akwụkwọ nke a, ma e dere ndị a ka unu wee kwere na Jesu bụ Kristi ahụ, nwa Chineke, ka unu wee site n'okwukwe unu nweta ndụ n'aha ya. Oziọma nke Osebruwa. Chimudindu we chima nwụrụ anwụ chacha. We omega nwụrụ anwụ chacha. Chigidindu we chiga nwụrụ anwụ chacha. Chianyị dị ndụ wee chanya nwụrụ anwụ chacha. Dị ndụ wee chanya nwụrụ anwụ chacha. Amen. Kụbịa na aka gị dị nke ọfụma. Na-abụrụ Chineke abụọ. Tata bụ ụka nke abụọ n'oge emume nke Easter. Oge nwa bụ nnukwu oge aṅụle na ndụ anyị, maka na Onyenwe anyị esigo n'ọnwụ bilite. Tata ụka na-emekwazi nnukwu mmemme a na-akpọ Divine Mercy Sunday. Mbọsị anyị na-echeta nnukwu afụfụ dị nwe anyị Jesu Kristi talụ, iji wee gbaghalụ njọ mụ na gị, iji wee gosi ọnwụ, where is thy power? Iji wee gosi that by his stripes we are healed. Na nke mbụ, ka anyị bido na ihe ọgụgụ agụgasịla anyị. Ọ bụ na ị nene ihe ọgụgụ nke abụọ, ị na-agbadata,
ị ga-afụ ebe John sị na Chineke metụrụ ya aka were sị ya, do not fear. Ụjọ pụọ gị n'arụ. Anyị ma nke ọma na ọ bụrụ na ịnebe mgbe Jesu Kristi nwụsịrị, ofu ihe mere ụmụazụ rinne bụ gịnị? Ụjọ. Kedu ihe ụjọ ji wee jide ha? The least expected na Jesu ga-anwụ, maka na ọtụtụ n'ime ha arapụgo ihe niile ha na-alụ sobe Jesu. They left everything because they believed that he is the Messiah. Anọnya melo ha ji achọgasị even different positions. Sinye anyị nka, sinye anyị nka. Kedu ndị ga-anọ n'aka nri, kedu ndị ga-anọ n'aka ekpe, kedu onye ga-abụ prime minister, kedu onye ga-abụ secretary for finance, kedu onye ga na-ejide ego, kedu onye ga na-eme nka. Because they have come to believe in him. No joke nke ndụ. Onye ka eji Peter sị ya, you have the word of eternal life. No gị ji okwu nke ndụ ebebe. Now it was very disappointing to them. Na onye ahụ ha niile tụkwasara nchekwa mere gịnị? Ka a kpọgbuziri ka onye ori. Kpọdie n'obe. Maka na unu cheta ndị akpọdo ya na ya n'obe, kedu ndị ọ bụ? Ndị ori na-abụ. So it was a devastation for them. So many of them left. They disappeared. Mana ndị nwere okwukwe siri ike n'ime ha bịa na-anọkọtụ ọnụ na-asị n'ihe nke a melụnụ n'aka gwara ya. Ha na-anọkọtụ ọnụ na-ekpe ekpele. Mana ụjọ ji ha. There was fear in their life. Onye melụ ọbịbịa Jesu bịakwute ha, kedu ihe okwu izizi ị na-anya n'oziọma ị ga-afụ na okwu izi Jesu na-ekwu n'isi ha bụ gịnị? Peace be unto you. Udo dịrị unu. In the midst of devastation, ihe anyị need bụ sọsọ udo si n'aka Chineke abịa. The peace from the Lord. Udo nke ọ bụ naanị Chineke pụrụ inye. Now, ịbanyekwa n'ihe ọgụgụ nke mbụ again, because achọrọ m ịdị na-aga back and forth. Ịbanye n'ihe ọgụgụ nke mbụ, efu na ndị ụmụazụ ahụ nọbụ n'ụjọ na gịnị mere? They came out. Gịnị ka ha ji wepụta? Ihe ha ji wepụta bụ na dịwa na Jesu Kristi kụnyere ha ume nke nwere onwe, kụnye ha ume nke ike, wee sị ha, peace be unto you. As soon as the peace of the Lord is in their lives, they changed. Their life became so different. They had a different understanding of who God is. Ha niile wepụta. Ndị niile a na-atụ ụjọ ma Peter na onwe nwata nwaanyị gbọrọ ụja, Peter gbafere ọsọ. Peter pụtazi bụrụ ọkaibe. Peter kwuchi okwu ebe a, Peter agụrụ akwụkwọ, Peter mara aka nne na aka ekpe ya. Mana okwu si okwu ebe a, ndị mmadụ na-asị, kedu ebe nwoke a nwetara gịnị amamihe a? Maka na udo Chineke na-achịzi na ndị ya. The peace of the Lord. And they started converting people. Now, we need to get out of fear. I need different things that are big challenges in our lives. One of the gifts of resurrection is to surmount those challenges that we cannot step out from where we are to face our challenges. What is your challenge in life? Get it in hand. There were so many of us. There were so many things hazubenando ha eme. Mana ginji na ha emebere Ojo. Can you see go there by no poor? We cannot. And another fuebe, and that's why if only another fuebe, it was their last year, called their this year, called their next year, called their for almost 4 years, 5 years the same way. Why? Makanai they with fear of the unknown. What if? What if? What if it doesn't work? And then not if that you cannot move from under a catacomb into people potazing in the madne kwoku. Ofu onyinye nke resurrection bo to conquer fear and to face our challenges. Face the challenge of your life. With God, all things are possible. With God, all things are possible.
All you need is to make the move. Continue to push it. Nke one. Then number two, bụ na mgbe ụfọdụ anyị na-anọ otu aka n'ebe ngọzi Chineke na-esi abịa. You have to be where the blessings of God is. Nenenu ihe dị ka nwaanyị oruru ọbara. Nwaanyị oruru ọbara was ndị mmadụ na-aga n'ụzọ ebe ahụ dị nwa anyị Jesu Kristi apụrụ ana, because na nwaanyị a nọ at the point ebe Jesu si aga, nwaanyị emetụrụ akwa Jesu aka, gịnị mee? Onwere onwe. Because she was at the right place. Ngwa nenenu Thomas. Thomas was supposed to be with the rest of the disciples. Mana kedebe ọ nọ? He was nowhere to be found. The blessings of God can locate you when you are in the place where the blessings can come. The blessings of God can locate you when you are in the spot where the blessings can come. Where are you? Where are you? We are running away from our challenges. Where are you? Are you where you should be? Because it's only there that the blessings of God can locate you. Let's say onye kwesịrị ịbanye school, because resurrection is to lift all of us up in everything we do, everything that is good that we do. Let's say onye kwesịrị ịbanye school. Ọ na-eme so many of us. Ekwesịghị ịbanye school this year. Ulu can continue next year. You procrastinate here next year. Next year na-elu. I will exam asị nge nene. Ka rapụ exam a n'ebe ụmụaka kapelu mpe ka ntinyekwa next 2 years. Next 2 years. Ịma etu a my father-in-law nwụrụ ka ntinyekwa next 3 years. Next 3 years. Ịma etu onye nka ga-abanye primary 6 ka ntinye next 3 years. Etu a ka ị ga-anọgide na procrastination because you don't want to be where the blessings can be. One. And number two, because you allowed fear of the unknown to engulf your life. Resurrection is to spark us up, to face the challenges, to face whatever. Knowing that God, if God is on your side, that you will always do your best. Then the last point, Bolo okwana de kube, that we encounter most times. And well, you meet the Jehovah Witness in no one. Abuta sege, is it in the Bible? Ajoga ma mi meet rugondo kuchuku. Abe ajogi he neku, is it in the Bible? Or the now konso, he ne quadro now konso, ego now konso tato se, no tutu ihe niile dị nwa anyị Jesu Kristi melụ. Na ọ bụ na edebere ha niile n'ime akwụkwọ a na gịnị ga-eme na enwere akwụkwọ ga-abata nwe. O wee gosi na enwegasịla ọtụtụ ihe dị nwa anyị Jesu Kristi melụ that is not written in the Bible. Mana na ndị nke edere ede na nke wee welie wee kọwala anyị na dị nwa anyị Jesu Kristi bụ onye Chukwu. Ihe njelotu ebe a aka bụ mgbe ụfọdụ asị na ndị Katọlik ada agụ Baịbụl, na ndị Katọlik amụrụ Baịbụl, na ndị Katọlik nwere Baịbụl abụrụ ekwesịrị ịbụ Baịbụl and all that. Catholic Church nwere ụzọ ịtọ ha si akụzi nkụzi. Ụzọ ịtọ. Number one, enwere ihe a na-akpọ tradition. Tradition existed before the Bible. Omenala. It existed before the Bible. Now, omenala ahụ bụ etu ndị ụmụazụ si welu bi ndụ. Etu ha si wee megasị ihe niile ha mere. Ụfọdụ n'ime bụ ndị edelede like ịbanye ihe dịka na Acts of the Apostles. Ifu na ụfọdụ ndụ ha bigasịrị, ụfọdụ nkụzi ha kụzigasịrị ka emere gịnị ka edere. Mana ọ bụrụ ihe niile ha mere ka emere gịnị ka edelede. Ihe niile Jesu Kristi melụ n'ụwa n'ụwa cannot contain in this book. Mana the disciples saw him
and live the life that is that way. Onya ka ụka ji akpụ ya tradition. Then ụzọ nke abụọ ụka ji akụzi nkụzi bụ Bible. Ije Bible anya ife tụọ dịkịta ihe read na niile. Ọ bụrụ na ị na-agụ Bible etu ụka si wee dobie, let's say you na-eje morning mass, ọ bụrụ na ị na-eje morning mass, that you are doing the readings every day. In 3 years, you will cover the whole Bible. We must know Catholic Church had a go Bible. On a go Bible, come on, and did a joke at them again. In 3 years, you will cover almost the whole Bible. If you are doing the daily readings of Manke morning mass, so Manke Sunday, on daily basis in 3 years, you cover Bible in it. So Bible bụ ihe nke abụọ ụka ji akụzi nkụzi. Then kedu nke ịtọ? Ihe a na-akpọ magisterium. Magisterium bụ nkụzi a niile popu na-ede. Popu bi ode si na abortion adịrọ mma, onye reason na abortion jiji adịrọ mma. Ọ ụzọ ụka ji akụzi nkụzi. Ma ọ bụ ode si na ụka Sunday, ije ụka ụbọchị ụka bụ etu Chineke si dobie, onye reason so ji kụzie maka na ụka na-akụzi si na pope dịka onye nnọchite anya Peter nọdụ n'ochie welu kwuo okwu, that he speaks ex cathedra. N'ihe ahụ o kwuru na-etu ahụ ka ọ dị. Ya bụ na onye sị gị na nkụzi na ọdịrọ na Bible, kedu ndị dede Bible ahụ? Kedu ndị Bible? Bible is an inspired word, but the whole of New Testament, the 27 books of the New Testament, was chosen by the Catholic Church. The 27 books of the New Testament was chosen by the Catholic Church. Then, onye ọzọzi amara ndị choose Bible, apụtazi esi gị na ọdịrọ na Bible ime gịnị ikwe. Ụmụnne m na Kristi, di nwere anyị Jesu Kristi enyego anyị all we need to move and to live. Let the spirit of resurrection and the beauty of resurrection continue to inspire each and every one of us. Face your fears. Don't allow the fears to overtake you. Onya ka Chukwu na-akụzili anyị tata. Ọ na-akụzikwazila anyị that his peace will be unto each and every one of us through Christ our Lord. Ekwem n'otu Chineke, onye mere n'igwe na ala, n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ihe eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nne Chukwu, na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụ odibo gị abịago n'iru gị n'ihe nụnwa, iwere onwe anyị nye gị n'aka, n'ihi na ịgwala anyị n'akwụkwọ nsọ gị n'ụbọchị tata wee sị anyị jebe na ụjọ adịrị ya. Anyị na-achọ ịgbakwute gị, okwukwe siri ike, nwee nchekwube na ị ga-aza ekpere anyị.
ka nnatazi esi anara onye Chineke ebumnobi ndị ọzọ. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m. Were anyị ihe dị gị mma, enye gị ndụ m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m. Were m ihe dị gị mma. Onye nwe m Chineke, anyị ewelugo ọnọdụ ndụ anyị niile gosi gị n'ụbọchị tata ị na-egosi anyị mgbaghalụ nke njọ Divine Mercy Sunday. Anyị na-ayọ mgbaghalụ njọ ụzọ bụ na anyị si mejọ gị, ọ bụ n'okwu ọnụ, ọ bụ n'ije ụkwụ, ọ bụ n'echiche anyị chere eche. Anyị na-ayọ mgbaghalụ, anyị wee na-asị ka iwere ọbara gị ahụ dị oke ọnụ na mmiri nke gbapụta gị n'akụ bịa fichaa anyị, sachaa anyị, ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. na-erunye maasị ya n'ụzọ pụrụ iche iji wee kene Chineke. Ezinụlọ nna na-erunye maasị ya iji wee kene Chineke maka ebele ya niile n'ebe ha nọ. Rọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị,
anyị niile bụ ndị nke gị, biko nara onyinye anyị na ndị a mụgharịrị ọzọ n'oge ugbu a, mee ka anyị site n'ikwupụta aha gị ya na ọmụmụ ọhụrụ amụrụ anyị nweta aṅụrị nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi elu n'ụdị nwere Chukwu anyị ya ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-etogo oge niile o sebụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebighị ebi. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ esi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ gị ka onyinye ndị a nsọ derukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anya, so o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba enye ihe nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka ndị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na ịdịkọrọ otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anyị, anyị na-arịọ gị osebụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, n'udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nye m aka gị. ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
and thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Ka anyị yọọ anyị yọọ. Chineke jike niile, anyị anatala ihe ọgbụgba ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ Kristi. Biko anyị na-arịọ gị, mee ka ọ nọnyela anyị oge niile site na Kristi Onyenwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is for Catholic Home Mission Appeal. Biko, donate generously. Chika. Jesus, that you be your God. Jesus, that you be your God. Bulata. Amen. Otuto dịrị Jesu. If you are requesting Mass intention, please call 2 weeks in advance. You may book intention from now through the end of the year. The stipend gets closer. Today is Divine Mercy Sunday. We invite you 3 p.m. bilingual Mass, which means I get Mosisa. We are now accepting dedication for flower cycles for the summer months. Donation from $25 a cycle, and we have 45 cycles. We need volunteers to plant flowers in our lawn. If you are available, please call Rectory. If any of your child is having Mass, the parish want to robe them. Because between today and tomorrow, send the measurements to me so that we reach the parish by Sunday. Nanyi funa nke Solomon yiwu nke fada. So fada si ka akwatala ha nke bụ their size biko onye ọwụna gba mbọ. Ndị nna after Mass biko n'azụ on a parking lot. Christian father chọrọ ka afunu onye na-eme donation nke ya ka o mee ozugbo ka na time adịrọzi. Unu mana tata bụ ụka nne na Nigeria. So ichete kpọọ ndị nke anyị n'ebe a. We have our newest Christian, little baby Arungwa, biko ndị mụrụ ya kugotie ka agọzie fe ebe a. John Arungwa na onye bie me nwe ya baptizim na nya, so our new Christian. Kwalo na ha aka biko. Chika nye ha onu ka ha wee na-agbagote n'ọnwụ ọfụ anyị. Baptisma
Check as you hold on. Come on. Now bagotin. Ana bagote Solomon and Furana eso hanazo na kwado for confirm ya. Kozie mama ya. Solomon chelu Gozie mama ya Gozie papa ya Ndị mụrụ ya onye kere n'igwe na ala ka mkpakwa lụọ ya ntị. Amen. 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 Mama Jesus ekene. Mama Jesus ekene. Mama Jesus ekene. Jesus. Oto diri Jesu. Arungwa family na ya nwe refreshment na parking lot. So and anoforo sina nke ga-abụ next week, right? Eyotago ọ dị mma eto anwa anyị rie taa anyị erikwa next week. Biko enwe 2-bedroom flat no Ocean Hill, Brooklyn. Abone ịchọrọ is going for 1800. Ịchọ ma inwe onye ma na-achọ ụlọ ịkọtata Kevin. Anyị nele anya anyị fụkwara Ifeanyị anyanwụ o si Germany wee bata. Ifeanyị kwụrụ ọtọ ka anyị kọọla ya aka. Chineke na ha alụ ọrụ ya n'oge adịghị anya anyị enwe onye anyị ga na-akpọ ọ bụ ọsọ ka anyị na-ekirizi ekiri a na-esendela anyị tiketi anyị na-ejezi match. Otito dịrị Jesu.
And we're birthdays. Oh. We must in the name. May the blessings of the Lord. We must in the name. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear brother. Happy birthday to you. Kevin na Jane, Bulgarian can. Okay, I'm done for. Biko, ihe na ndị nna unu ga-agbakọzi na parking lot ebe enwe ngwugwu a na-ekeghere anyị ebe a, so we'll meet there. Anniversaries, sorry. Enwere otito diri ji. Oh, ọkwa eziokwu ngwa. Youths, please come out for your blessing. Eriene m otito unu. Tina. Eze Jesus. Ike Junior ngwa. Okorobịa dị mma, anyị kwụkwa ya n'azụ. Okorobịa dị mma. Now, before the blessings, we talked about having the youth choir on Youth Sunday. So it's not just about giving you blessings, it's about you participating fully in the church. Am I right? Are you ready to participate fully in the church? Are you ready? I want to hear your voices. Are you ready? Awesome. Okay, so now see the participation. Next month, ending of the next month, May, which is last Sunday of May, like this. It's your